Four wife. Four wife, Kina. Yeah. Give one and four wife. Yes. Eh? Yeah. Sam, it's in and four wife. 4, 1, 2, 3, Okay, 4. well, thank you. Now, can we say, can we? Okay, Sam. Chelu, guys. Enwete m real kedu ya na-abịa ashawo dị na nwoke. I say go customer nke a gasa awụkwa nnukwute experiment. First. Sam, iti chelu igotela ọtụ 4 dose n'ụlọ. Once mute your mic. Igotela ọtụ 4 dose n'ụlọ. Ngwa gwagodu nwa as nwoke na-anụ 4 wife. Kedu ka isi eje n'ihe your 4 wives like gị na ha ebikọ ọnụ ka onye ebi ebe a onye ebile ebe onye ebile ebe a kedu ka isi ala ha ị na-eme kwa abalị kọfọsọm ka ya wụzi onye ibu odose gị n'aka saịdị a ibu edose gị n'aka saịdị ịnọzie na 80 agaghị na-eme enjoyment. Okay, I'm a native doctor. Okay, anụkwa m ka bee yọ na be gị. Anụ enwe mgbe nnu bee mee ka njọ gị sị Igbo na-atọ n'ise. Joyce. Ọgasa m ihe abụọ ka isi wee n'ụmụ nwaanyị fa. Ewere ndị anya ha, ewere ndị eji ihe wee wee kwabata. So my 4 wife nke nna the time the other one obulu bute ibu. The last one borobo. Obulu ibu obu n'ala. Obu mbani. Oh, even the men now. Different sizes, Ogo. Yes. In different machines. Yes, so come on need really and jet patwa. Can say me bu nke turn alulu or turn by turn kan na eme. Turn by turn. So nnuogo ọfụ mụ na ya nnuogo ọfụ ọ ga-enwe m for 1 month 2 months. Ife ọfụlụ na-atọ ụtọ. Gịnwe m. Onwe ka ebe ebegoro n'ihe ọfụlụ. With your mic. Ọgasam. Nna na-enwe n'ọtụ na-anọbe gị. Naanị nọ nke ọfụ ime gịnị? Nke ọfụ nwe for 2 months. 3 months, 2 months. So for that 2 months, bam. And you know they are different size. You wear small pin charger, we big pin charger. Yes. We allow one answer. Yes. One you wearing. So sorry. And the different tribe. That is a different village. I marry what you call it? I marry Enugu. Yeah. I marry Anambra. Okay. I marry one Yoruba. So the man Hausa. You remember ina kwa ni kayano. Ovo ke mechi akwa na. Ofo ku mechi akwa. Nluchali ahụ ni agata. Igwu n'ọkụ. Thank you, move your mic. Who's the moderator? I said to God. Mary Jane